Okay, well, the Reggae Messiah here, inviting you to the launching of my new Igbo highlight album titled Precipitate No Good. Do you know the definition of precipitate? Precipitate. Oh my God. Oh my God. The precipitate means causing something to happen suddenly, especially that which is known, which is called, which is undesirable among brethren, among among anything that is not desirable. Ihe na-ebute ọgbara, ihe na-ebute katakata, ihe na-ebute mgbasasa nwanne ọ na-arọ ya anya. Even alụgdog alụruo na chọọchị, deacon nọrọ taa, elder nọrọ taa, reverend nọrọ taa, na-ele sa na-ele sa wede na beka bibe nso onye si na meeting ka ọ na ya gbapụcha. All those things are undesirable situation. It's no good. So that is what precipitate means. And we are saying that it's no good. But come on, this grammatical of indefinition of agility. How did he hover onto the brain of a man who did not budge him? Aha, and how about you can question a brain and have gone here him. So in here, but I thank God for my people. Mistake is meant to occur, abound, and advocate. I saw my advocate. You know, we're there. Grammar can't blow in this section of ground. So all we are saying is that you know good. But I thank God. I thank God for my people. In fact, because the responsible people, the men of integrity, how everybody, because all of them sometimes I know katakwana asokwe mokonya when I take your time na emeku hendo onyo la mara kwa kinyishiga kwa and all in mre somehow so Adezie now I can see people now coming back, trying to build, trying to come together, trying to forget about mistake, trying to say one na I happy him ya ihe trana bali ya wa won tamano ya ha a chekula anwu be nwan yi so wa won ta nga yen la nwa de wang wakashia nga ma we bu eme na abali nwa es na gre megbu enchem ko wura anwu ta nwanne ebu nwete gị na abali gị na ara hụ enwiri ka mgbe iji kene mere o ebe men yo wa but they can in my that hit track this hit track called Participate No Good. In that hit track himself, you see this one you are seeing now. This is Akale Ego is among the track, right? But this Participate, which is a hit track, because it was composed with anger. A lot of things were said, a lot of names were mentioned, pushed and said when he gone. But at the end of the day, everything has to be diluted, reduced, and edited to the level of in our music. Nobody is offended, nobody is a but him the two I can make up okay chuku mani wala ibali balelu ishane bemiti ingaso na balelu ibutere mpasasa ai ge buruge mana one day go come eti when you but him now that trap now is all about super adages atoto ilu ohim je to shinji. So one atoto ilu jeji imagine a track of music up to 30 adages atoto ilu 30 na ibu karaka nwanne amam na ga-abịa n'ụbọchị ahụ and Chineke ga-emere anyị ha ma ụmụ Igbo biko ebe ọbụla unu nọ pụta n'igwe bịa nkwado nwanne unu nwoke n'ihe ọma nke m na-eme ma nyekwa aka n'ịkwalite omenala nakwa asụsụ Igbo udo dịrị ọnụ. Date is Saturday, the 19th of March 2022. Time is what? 7 p.m. I don't do any time but time. If you go to the flyer, you can that you hear then a flyer there what 5 p.m.
that was a mistake from the designer, but anyway, we talk blue shade. All my mistake. Well, okay, my name I conclude no need of editing. I happy with time, but him gonna go now like 7 p.m. because I gonna make preparation immediately at 7. I come 9 a.m. bidon. Only the ya bidon is again guy umedro. I don't wait. I love time. I love working with time. So you see, I thank God. Ekelem Chineke maka ụmụ Igbo ndị mmadụ ihe m na-eme umana ihe m na-eme awụ dị all about Okechukwu Reggae Messiah na-agụ egwu for him and his family na ọ na-eme business ya. Ekelem Chineke na ndị mmakwadat na na-akwalite omenala na asụsụ Igbo. Ọkwa nwere ihe anyị na-eme Igbo language class. Ụmụ anyị ga na-amụ Igbo na-eme Igbo language class na class Zoom. Ọ dị mma fine ọmaka. But ọ bụrụ na onye Igbo onweghị egwu Igbo onye na-eme ihe Igbo na-agụ egwu Igbo na-agụ egwu Igbo eme ihe omenala Igbo nwanne ọ ga-arụ mmanya ahụ ịmụta ihe gbasara ihe Igbo kweghọtago. Echetara m echi anyị gara mmemme ofu nwatakịrị abịakwute m na-asị m nkụ why is it that ebe ọbụla ndị Igbo na-eme ihe ọnụ na-akọkwa egwu dị itise m egwu ha na-aka na be anyị ele ihe ọ na-edide aka egwu Igbo ma ọ na-eme mmemme ya ote na maka ekwu ntakwa Igbo ndị Igbo na-abịa na but anyway, ya mere ekele dị Chineke na ndị ghọta na ihe m na-eme ọkwa ịkwalite omenala na asụsụ Igbo na ọkwa ka ejigwe mara na obodo marakwa na onwekwe ndị nwekwere talent ihe ha dịka o esi eme ya na be anyị na enwekwe ndị maka esi eme ya n'ala Igbo na obodo a. Ekele dịrị ọnụ niile. Nwune ama m na ị ga-abịa. Nwune hey ama m na ijikere no ama m na ị ga-abịa ka awụ dị kemma ị ga-abịa ha shingara matara matumotumo kamakumakina Samsung, iPhone, Motorola, Chroma mixed together ị ga-abịa. Chukwu ga-agọzikwa ka ama m na Chineke wepụta wele gị ihe niile ị ga-eji abịa nye m ego shie m gburu ti na akpa m ji ezo moto zo ụlọ zo na akọ awụ onye gị ga-enye m onye ga-enye m ya owu ma agbara ga-enye m ya ọ nga ka Chineke ga-eji agọzi n'ụbọchị ahụ. Ngwa nwanne, remember on Saturday it's actually 12 is on Saturday 19th of March 2022. And then the best way to locate that address is by typing in that A code on your Google map. You are there immediately. You are there. So ngwanu, I will see you there and Kachineke jikenile onye obi bere mere anyị ebere zipụtara anyị ihe anyị ga-eji wee bịa n'ụbọchị ahụ wee gọzie mụ adị gọzikwe gị ke n'ala ị ga-alarụ n'udo ka ngozi nke na-enwe Jesu Kristi na ịhụrụ anya Chukwu na ịdịkọ n'otu nke ọ na-eji wepụta ego dịrị unu niile ma dịkwara mụ. Oh,